Obe, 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 Jesu. Iburula Obe, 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 Jesu. Hosanna, Hosanna, Hosanna delu kasielu. Boroponti, bopomponti, anyam nele, nke Jesus, ahumya. Ona biani. God don't do us so that will hear we make another record. Ikechukwu. Ma pe Ikechukwu. Na mo come on. Oi. Elebe si nweta ọkụkọ. Ikechukwu ihe nọ n'ọkwa gị na mkpụrụ anya. Ikechukwu so aka na-ekwu okwu generator ị gara gazuo na-erubeda abalị ole na ole. Gị fepa ahụ gagazuo ọkụkọ. Ikechukwu ji kpọọ ma ha ka godugba nya wụ na-asị engide egugba asị tigbo ozugbo ajima ihe gịnị ka izere ya wụrụ nwa sị esi nwa irobe ọkụkọ dị nwedị ihe o mere gị. Mgbe ịchịkwa ọkụkọ niile kwuru nwe gị anya hụ otu erere ka ọkụkọ ọcha ka ka ngụdo ọkụkọ zụrụ ọkụkọ mmadụ bịa nga adịme mịbacha ajọ ọsịsọ abacha ndụ gị mmekwuru ihe na ndụ gị. Here again. Ihe na-eme ma na izu ori with my occupation. Na asị m ihe. Izu ori bụ your occupation. Out of the whole business nọ n'ime ụwa ya wuru oshi ka ijiri mere occupation. Oshi aka ntụtụ agafe ihe efuo abalị dị egwu robbery. Hey! Ihere ga-emegbuola m maka Chineke, ihere ga-emegbuola m. Gị lecha dị mkpọ ma ha ka m na-achị ịwa aha m ite aha m na pọtọpọtọ. Ajịda gị ụgbasị ga-ele nga isi gị tọọ maka sọ mmiri nwa bụ nna gị. Ikechukwu enweghị ike inwomi nzọụkwụ m gị beda achọ ime ote m sie na at least gị nyere nzọmụkwụ m na parish anyị wụ diocese niile. Bishọp ama m ọkwa bishọp parish anyị bishọp diocese anyị were ọkwa dị mma bụrụ ọkwa otu ebomie n'isi. Anyị dị ka aga na diocese nwere parish nọ na nzukọta anyị niile na ana-ada akpọmahụ ofotukwa ma aha m bụrụ aha na-azọpụta na otu aha Kraịst si were aha nzọpụta akpọ ha n'obi ka nsị ndị mmadụ na-aṅa nga ụlọ anọ m na ndegote ndị mmadụ na-enwe rapọ ya bụ ike ị ga-abịa iwe aha m n'ala aha nsọ aha edoro nsọ. ị nwere ụfọdụ anọ n'ala na mana ha na-ada erikọ na anụkọ ndị ụfọdụ onye ụfọdụ na-amadụ onye ụfọdụ esikwuru esi ọnwụ anyị ma ga-atọ aka sisi ebe fe eshie fadọwụ fadụ ibe nga ale ahịa nwa ibe ka esiri nga eshie n'ọlụ fadụ ibe wee nga ụlọ ọhụrụ ma ọ ga-akwụsịrị moto tia bangwụọla m sịm ọnkụlụ ewu mmadụ ya bụ ka aha dị asọ ka ị ga-aga iwu n'ala tutu ọ bụrụ oshi. Ikechukwu mere onwe gị ebere. Ikechukwu ebupụtakwala ụkwụ m n'obodo n'o. Ikechukwu chegharịa were ndụ gị nye Kraịst. Ote m si agwa gị were ndụ gị gbanye Kraịst gị mere ebe isi zụta ọkụkọ nọ ka ebe ahụ ugbu a ga-azụrụ ite were sie ya. Enwesị ike isi ọkụkọ kama ha ga-esi ọkụkọ nọ ga m gbabiri nwa otu Kraịst siri nwụ ka gagaziri ike. Ọ gakwa gị ma na enwu n'oge. Ọ gakwa gị ma na enwu n'oge maka ife ọkụkọ esichaghị ya n'ụlọ. Ka anyị na-akọ ịmụdị afọ ọkụkọ atọ tam before nwụdị akpasịkwana m iwe o. Ọ ka gị ma na ibicha ji ọsịsọ ka e were ọkụkọ wee gaa mekọnata ya ka ọ gaa mmadụ na akpịrị Jesus Christ mgbe Jesus Christ bụ for everybody mana ọ bụla everybody nabata Jesus akpasịkwana m iwe ihe eje chọọchị jegbuo onwe ya. Ọkụkọ tara gị afụfụ gị wee zute ya ekwe ihe na-esi nwa mmadụ n'ọnụ apụta. Ikechukwu were ndụ gị nyefee Kraịst n'aka eruzi nwa ihe nke a biko kwan na mụrụ nwa mere ihe ọjọọ amụ onye na-ezi ozi ọma ya bụrụzie n'ụmụ ụlọ oke m ka a ga-agwa bịa ihe Afọkwa m na-echọrọ igbu ọkụkọ ahapụ eluigwe dịkwa iro ọkụ ala mmụọ dịkwa ire. Akwụkwọ nsọ ya ekwu osi naanị ndị ahụ nwere Kraịst mere na ọkwa ha ka ọ ga-eji emere nwa otu ị na-agbado m mmadụ mgbe nwechikwa m ike ịkpọgo mmadụ ọntịlị ga-ewere mmiri nna tupu m akpọgo nwa m ike amụrụ ngo ote ebe a gị Ikechukwu gị sị mba na ọ bụ ike ekwesị ka ị ga-eji ama ọrụ echi m mụrụ go nga ama ọgụ pụta n'ụlọ ọgwụ ote na-ele nwa amụrụ na m nwa agụzowe imi ye m yipụ m mụrụ gị na-eji fọdụ m njọ ndị eluigwe ele aha m ga-agụ nwanụ ga-awụ ahụ m ga-awụ ya m gụọ ya ote ya nye ndị eluigwe otito ha si nwere Ikechukwu bụ ọgụ
nwere ike ba maka asa lele ha anya nwe ike m jiri nne ga esi nne gị tụrụ ime site n'aka nke m ndị mọtọ ikwe n'aka ha lele ike m jiri m ya sị na ọ bụ ike esi na chukwu nọ ike ma ọ bụ ike ka aka ma ọ bụ ike eluigwe m sọte ngwa agọ gị ike chukwu gị tolite wasị mba ihe a ga-enwetachiri m ụgwọ ọkụkọ gị nwere ike Chineke nyere gị a ga-enwetachi ọkụkọ n'ime ọhịa ọkụkọ oshi gị zụọ jenaretọ gị zụọ nta gị zụọ igbo nwande gị zụọ nga lekwa anya m agwa gị taya n'ọkwa fuelu n'ọkwa a ga-amụ ịga gị n'olu ote gbaa gị ọkụ mgbe ahụ mbịa nga ahụ do benediction n'isi sị ngwa aja laala aja oshi laala oshi mgbe ahụ gị si n'oshi laa ebe ị na-agaghị dị ka nna gị ede nna gị nwa nwa ọhụrụ amamụ gịnị small child dị ka m na-esi m na nwata gbawa ọsọ eluigwe nna m amụpụta bụ test ma ele ebe m ga-eziga gị m saziga m n'ụlọ nsọ ha were m tinye n'ọlụta mbido fọm ọlụta bọị emega m ọlụta bọị mega ọlụta bọị mega dọkọreti mega savant ịnwere ụdị odibo m na-agadị ndị fara n'ụwa na agla maka m gara egwere ka ga-elegere m anya ha anụ hapụ m Chineke were tụkwa m sị m gaba na m ga-agagide ozi na nwụọ n'ime nzukọ na-agatụkwa gị pụta ụwa sọwoshi ka gị mma sọwoshi ka gị mma a sị gị gaa right gị gaa left obinigwe prakwatụlo isikwa gị enye anyị ihe ga-egbu anyị na ị ga-enye anyị ọ bụ ihe anyị ga-agwa ikwu okwu ya anụ ka akarịkwala m o adịkwa m ezu ochi dịkwa agba ma lekwa m adị m emechi n'ike ihe m kwuru n'eziokwu on the righteous path ọ nga m guzo ebe ịsọ wochi ka gị mma jisi ike Yo mekanik na-apụta mere ogo nwa aga afa after come back ndị mma na-akpọla ụlọ n'aka obinigwe nọrọ ekele n'Ukwu Obe ọkọtele m gafedere ụlọ nzukọ ada ekwe m mata wee ihe a na-arụ n'obodo oke mmanụ kpụrụ ihe ọma dị oke edenu na-ịdị asọ narakwa otito mabịlị ebe niile mabịlị ewere mabịlị oke masịcha ụlọ niile onye rụrụ ihe eke ekele dịrị ya Ikechukwu nwa m ụdịlo nke ị ga-arụ na isi ọbụla ị ga-akpata ego gị hụba ya oteke senda ndịrị maka mgbe ya ụdị ụlọ eze Herod bi na Baịbụl mgbe eze Herod si n'eluigwe gaa n'oche eze asa ga-azụrụ ya palas oke m ka ị na-emeba nna m ụta ịdị ihe ote furu gị na my building na my spirit anamata dị nnọọ just so comfortable ka ị na-emeba nwa m ewele iwe onwere ihe ọjọọ m bere eme ọwụ ihe ọma ka m hụrụ onye nwere ihe ọma bisa ya aka si ihe ọma rukwe ya aka agafeje maka kamgbe m bara nnabata Kraịst n'ime ndụ m adịghị m enwe aha chansị agagharị n'obodo na okwute ihe anọ m n'ụlọ nsọ n'Ukwu Obe ebe ahụ ka m zogoro onwe m agafetega hụzi m si m abịada beritedala nso ruteba amadụkwa m si ụlọ ke ha ga-arụ ọnụ ya arụrụ oyi ote nna asụsụ onye rụrụ ihe eke Chineke nna gozie ya saa mbiri m ihe ọma aka maka asụ ihe ọma onye ọbụla hụrụ ihe ọma sị na ihe ọma dị ya mma onye ahụ enwechi ike ịhụ ihe ọma na ntị ya ihe ọma ka m hụrụ sọ ntesa m ya na ahụ m ka o rute ezinụlọ m Ikechukwu nwa m nwoke shọbụla ọ ga-arụ ụlọ kpata ego ụdị ụlọ ka ọ ga-akabara m ụdị ụlọ n'aha Jizọs onye Ikechukwu nwa gị onwe ego a na-ere otu blọk ị ga-eji were onye aka m my status gị na-apụta na-eji ya compare with Ikechukwu nwa gị na Ikechukwu nwa gị ọ ga-arụ ụlọ m ma ịtọ nchita ahụhụ bido from foundation rudie to this extent na Ikechukwu nwa gị nọ n'ụlọ na-aṅarị guzoro na-erepari ụmụ nwaanyị
na ọ ga-arụ ụlọ ọrụ na biko achọrọ m ogologo akụkọ ị na-akọ biko bịa shi nkagbu isi n'aka ịkọrọ ote poverty na ịdị stinking man ụlọ apụrụ anya ọrịa ya achọrọ m nwa gị na this building again o ịsọla pụtara hụ gị na this building na send my dog on you bili atawogo please just nye ohere kịta m na gị na-ekwu ka na just zọọ na zọọ men zọọ achọrọ m ịhụ agụ na this place ịsọla mbere ya hụ gị na this place I will release my dog on you from here na just zọọ nna chere ọkwa obodo gụnwa nwa maazị ibe ọmụ weloka gụnwa wee loka so what ka ịnweta moto elokacha shigodi ya alawa chọdụ m ihu azụ gị ya ilechiri ụlọ ntara ahụhụ ụrọ si m na nwa gị nwoke ọ ga-arụ ya na ndị ka isi ọ ga-arụ ya n'ọnwụ biko achọrọ m gị ịdị na-agwa m ụdịrị akụkọ ịkọgara na m just shite from ya na ahịa ị nọ na just n'oburu onwe gị chi ya zọọ adịghị ebe si ihe again just zọọ otemela gị na-ekwu na just zọọ gbawa dọmen mmi zọọ nsogbu ọnọdụ obi n'igwe esi na-ehi nwa gị nwoke n'ukwu obe ka m si ụgbọelu jege ama m n'okwu a gwara gị ugbu a asọ ọnụ akọrọ onye ụwa ọwụchi ya ka agwara ya ọwụdụ mmi ka agwara okwu ọgụ ka agwara ya ka gị onwe ọsịsa ya ọgwụgwụ wuchi na-asa okwu nna m satara m okwu agwara m mmi shini kapụ pụọ wahịa men nwa m nwoke ọ ga-arụ ụlọ n'ozu ọwụdị na ndụ ee nsogbu anọdụ if I ever see you in my building again I'll release my dog on you nsogbu anọdụ apartment gị nọ n'ọka ala mmụọ nọta eluigwe nsogbu anọdụ ị nwere apartment n'ọka ala mmụọ nọta eluigwe mmi ka ikirila ote ka o mekiri ekusi fuck off man maka ịrụrụ ụlọ fuck off I don't want to see you in my building again if I ever see you here I'll send my dog bill on you ihe mere onye ya m ga-emekwa onye ya makwana ejile m ihe ekwu ụgwọ ụlọ na-aba makwana ya na nye m aka iti zọkwe gbadike nye m aka iti na enyi anyị tọọla ojoro ka ife ị na-atụkwa ebe a na nna atọ ọkwa ọfụma ichegedere ya ọbọ nye m aka iti odogwure nwayọọ ọ dịla gị n'ọkụ na na-enyo atọrọ eburu eji ebe a ịtọ ihe again agbaala go if you play this thing again I don't win you with that come on card bọbọ ngwa nwe ndị pick 2 enwe ife ị ga-emezi again mụ agụgo sensus ngwa wekwa again pick 2 hey ngwa were hold on taa ị ga-agba okwu abụọ taa bụ azụgo m git ngwa zụọ ya ọkame market to ụta dị okwe ka mgbadi ọnụ ilu nya ebe a na nkwe na ife mebe ọzọ taa ma m ihe ji agba taa alaska gị ta ịga ka ọka dị gị bọị tọọ ya asị nwere moral ngwa gba ka m game over bọbọ bịa bọọdụ enwere ife mege na anyị chetara gị today Mo abe go back on board. They have to stand board. Baba be aboard. Come back na this way very ba. Ma out am house ra se here. You go me ha come na ba. Be aboard. Nya ni kwa le ke. If you nigga da corona era be. Okay, kina this go manya like this. Okay. I'm gonna have a when you cause I'm hungry. And when he did that here. Mabona boss. Was open. Oh, I can't talk like that. Uptamia. You should have. We're going to get back. Pick 2. Hey! Oh, yeah. Well, continue. I believe I'm here. Hold on. How are you? Hold on. Hey, Mban, on some talk. Hold on, and last card. Ask him hold on. But talk. Cut, but game over. They are bored. Now, give me the I'll get Kaika. But why? I might have problem. I'm going to engineer who will not in Yimba. We my banner, we Yimba.
abịagbo m bọọdụ bịa nụ bọọdụ again bọbụ ene gị na ọmụmanya na isi anya nwa afa na n'oge bụ bọọlụ na-aga nna biko nna gị na-akọ onye anyị ka ọ na-achọsi ịgbaje m nna m etidowekwa ahụ etidowekwa maọbụ ịka na-agba onye akọbata ego nna akọbapụsị ego ahịa ebe ọsọ enyi aka efe na-emezi na ọ ga-apụsị ego ahịa ebe a agbago ngige m na agbago ngige m rụta anọda bọọdụ wepụta ego ka wepụta ego chere o bọbụ enyi awee straight akwapụta ebe a ọba kenye na-eme ya enyi anyị ọbụla na ọgụgụ isi mọlụ anya chere o ọgụgụ isi ahụ anya oge anyị na-ebe a na-atụtụ nna afọ na ngwu dis guy mọ so na ebe a na-atụ gambling nna anyị na obi edoro nsọ na ọgụgụ ndị anya o ndị ala anya o oge anyị na-ebe a na-atụ gambling by 5 so atụ na this guy will need to teacher the first one nna ndekwa the second one but mekwa the same thing nna ike chukwu chọrọkwa gị mma na obi edoro nsọ kwụrụ na-atụ gambling hai chineke nna ike chukwu gịnị ka mkpọsi ya nọ ka ị gịnị ya gịnị ya ike chọrọ ma gbọgbọ enwekwa ma gbọgbọ hapụ ike chukwu ike chukwu ọkpọlọ mọ ike chukwu Ukwu Obe, ị ga-enweta Besaida. Ị ga-enweta Besaida. N'ehiri Besaida ọnwụ nga ndị ekpenta na-aga ha ri ike onwe ha nwụrụ onwe ha. Ya bụ gị onye nna onye kwula ịbala n'Ukwu Obe. Ukwu Obe wee bụ ị ga-aga dị nweta nzọpụta. Nabata Kraịst na ndụ gị. Ị nabata ya bụrụ obe ya ote mbụ ya nyere ya nyara bụbụ ya ebubu. Ya n'ọnụ ya n'ukwu. Obe ziri m ahụ ihe nwụwu nwa obe. Ụmụ obele. Ụmụ obe. Sano ụmụ obe. Ụmụ obe. Ụmụ obe. Ụmụ obe Kraịst. Ka ị bụrụ ọba. Amalitewo m Igbo obe. Amalitewo m Igbo obe.
Obe Tapao. Mamalitewa mi bobe Jesu. Modin jaga mebuya. Ibrurobe. Kobe nyamago. Kama nsobu waga anyodo kobe Christ ni toba. Aka mobi nyago karịa nsogbu nyago. Buru obi ugbu a ka ị nwere ọnọdụ. N'ime ọbịa ka ị ga-enweta nzọpụta. N'ime ọbịa nwa agbọghọ onye na-akwa egwusi. Hapụ ịkwa egwusi buru obe. Wepụ aka n'ihu oke ọkpụkpụ ihe arịdị mmụọ. Buru na obo. Bedu na obe ma buru. Ode ka mbụ yo. Bubu na obe ode da agwọ. Bubu obe. Onye na-ere loyi. Ịsọla loyi ụwa. Ị gaala n'ukwu obe sisiri obe loyi. Maka mgbe ndị apọstụlụ nọ n'ime akwụkwọ nsọ na-enwuru ndị ndị Farisi na ndị Judisi na-esiri ha nri. Onye amụma Ịlaịja wụ Ịlaịsha bụ onye ndu bụ onye isi ụmụazị Kraịst. Mgbe ọ bịara bịa ruola ha nri mgbe agbada akwụkwọ n'obodo Kenanite. A sị esiwe nọọnụ. Jezibel nwunye ya Mosis kulitekwanụ sị onye hụrụ nri atọ ya kasị ka gị hụrụ. Nwaanyị hụrụ na ọgụgụ hụrụ ya sị ya hụrụ. Ajọ ya nri na ihụrụ ya n'ukwu obe ka ihụrụ ya n'ọdụ obe. Ya sị na ya nọ n'ime obe ruo ya. Ndị mmadụ na-ewere ya ahụ rie richa ya nwee nzọpụta onye isi nwere onwe. Onye ngwụrụ aga ije. Onye ekpenta arịa ọcha. Onye na-enweghị oke ọrịa ụwa arịrị ya mma. Ya ihe ga-eme n'ukwu obe. Ị na-esi loyi shie ya n'ukwu obe. Ị na-ere ọha ha site onwe gị n'ukwu obe. Onye na-akpọsa azụ bụ mgbe azụ lụrụ Jekọb n'ime akwụkwọ nsọ. Azụ ya gaa n'ime osimiri Ninivite. Mgbe Kraịst zipụrụ ụzọ moto ozipụrụ m ya sị mba na ya dịda ada. Achọghị ya n'ohi isi nwere onye na-erupụrụ onye nwanyị isi. Ya sị mba na ọ bụrụ na o tee ya ri ndụ ugbu a si ezipụta ya gaa n'ime mmiri na ya ga-aga. Elaịja ekulie. Ozugbo Elaịja tụrụ na ya ga n'ime mmiri. Ozugbo na ọ nwegara azụ gị na-esi oke ụlọ ọnụ. Ihe lụrụ ihu akwa okporoko ọkwa ya lụrụ nwoke na Baịbụl. Ya enwedị otu eluo ya. N'ime afọ azụ ha ka ọ nọ 2 years ka edere n'ime akwụkwọ. So nọ 2 years ka ọ nọ n'ime azụ. Esi a ga-eme asị ka amara ndị amụma Baal na ndị amụma Chineke. Ka amara mbe na-abụ nke nwoke. Esi ahụ azụ m abịagide m n'ekiti ọgbọ ngụwa ndị mmanụ gbakọrọ otu ọnụ gbakọrọ ugbu a. Ya esi oke gbọọ Jekọb. Gbapụta ya. Ya rịtụkwa ndụ. Jona hụ mpa ya kulie so. Otu isi lee nwa m for 2 years. Gbapụta tupu ya rị ndụ. Ọwụdụ ọrụ ebube Chineke. Onwe onye ga-aba n'ime azụ pụta ore ndụ. Mana Chineke nyere ndụ n'ime azụ. Azụ arị ndụ. Onye olulu arị ndụ. Ya wụ olulu ihe lulu azụ. Ọ ihe onye nwanyị nwụ. Azụ elu egwu Chineke elu azụ. Mkpa gị niile ọ ga-elu ya. Onye ọbụla dị ndụ were ndụ ya nyefee Kraịst n'aka. Gaa n'ukwu obe ga-ahụtawa onwe gị. Maka gị gbatọrọ n'ukwu obe ihe ga na-agara gị nke ọma. Ọwụdo ehihie ọbụla nwa agbọghọ onye trịfam. Abalị ọbụla gị na-aga hụ ọbịa. Gị ghewe onwe gị oghe. Ị gaala n'ukwu obe ya were Kraịst onwe gị oghe. Ya baiga n'ime gị were gụkwara ngwa ọrụ. Gị ghewe onwe gị oghe ụmụ okorobịa ugbu a baiga gị n'ime ha rie gị bọnkịrị rijisa gị oyi. Gị ghere fufuroro. Gị ghere nụ fufuroro. Gbabata n'ime Chineke ga-anweta nzọpụta. N'ukwu obe agbabara m n'ukwu obe. Na ya amara lee ehụtara m n'ukwu obe o. Amara ya kacha mma. Teta n'ụra. Onye na-ere ọka. Teta. Oge na-agwụ. Oge agwụla. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.